Story, story. Story! Hey. Story, story. Story! O nwere otu obodo anwụ na kpakpando n'ọnwa na-eti ọfụma ọkọchị n'udu mmiri n'oge ha ụtụtụ na ehihie ma abalị n'onwe ha ihe akụrụ n'ime ya na-eme ọfụma ala kọrọ ọnụ siri n'ebe n'udo mmiri na-aṅụ n'ime ya bụ mmiri ọma onye rụrụ ọrụ na-eri uru ya ma n'oru otu ụbọchị eze na-achị obodo akwadịga njem wee sị nwunye ya legide ụlọ anya na ọ gaghị ete aka ya alọtaghị ozugbo pụrụ nwaanyị wee kpọbata nwoke ọzọ o mesa ahụ ka onye nwe ụlọ mana mgbe ihe ga-eme ọ na-eme ka jewe alọlalọ lezie ya ihe tinyere gị n'aka chekọta ya ihe tinyere gị n'aka chedo ya ihe tinyere gị n'aka lekọta ya ihe tinyere gị n'aka eze chefuru ihe ọ ga-enye enyi ya nwoke onye na-achị obodo na-aga mgbe ọ lọrọ n'ụlọ ya wee mepe ụzọ o wee hụ nwaanyị na nwoke ọzọ eze mepe ọnụ ka otu otite kweghị ya ntị pụta o wee were aka ka ọ kụọ ihe ahụ ya dị ka onye dara mmiri kpọrọkpọta gbaala nọ n'ihu ehi eze ahụla ndị na-emegide ya ebe ọ ka nọ na-eche ma ọ bụ na nrọ nwoke jiri eze kee ya eriri aka na-ekwu na oke tagburu mmadụ ngwere aga wipi n'eze na nke dibịa agwọ nọkwa na akịrịka uwe kwela mgbere gbaji o ịma na Chineke kere ụwa kere ya ka o wee dịrị otu ọbụla ọ chọrọ mana mmadụ ekweghị ka ọ dịrị etu ahụ wee were njọ na mpụ laa ya n'iyi omela ka anyị mazi onye gachi eze omela ka anyị mazi onye gachi eze nwoke yiri uwe eze wee nọrọ n'oche eze were okpu eze tinye n'isi jide akụpe na mkpara eze bịa zawazi eze onye agwara m ihe dị ya mma ka ọ na-eme onye kwụsị ike rute ya ọ bụ otu a ka esi abụ eze mara na onye ọbụla ga-achị ndọrọ ndọrọ ejula ebe niile o a na-azọ eze azọ a na-azọ eze azọ ojula ebe niile o a na-azọ eze azọ nyere chima afọ ga-amụ eze a na-azọ eze azọ ihe a bụ ihe mere n'ogige Iden mgbe Adam na-elegharị ogige anya ekwensu si n'azụ bata nọgide nwaanyị ma duhie ya nduhie bụ ihe eji mara ya nwachi ọbụbọ ihe ọzọ eji mara ya bụ mbibi ekwensu bụ onye ekweghị esu o ji were ọnwụ chọọ ụwa mma ọnwụ na-ebe niile onye ma onye ọ ga-abụ echi ọ na-ebe niile onye ma onye ọ ga-abụ echi onye ma onye ọ ga-abụ echi ọ bụ gị ka ọ bụ m onye ma onye ọ ga-abụ echi ị mara nwunye eze tinyere aka ya n'ihe niile ndị a na-eme di ya gịnịkwa n'ụka ya bụ eze mere ha na ọ hapụrụ arụsị fewe chi dị ndụ ọ bụghị naanị na-ekere ya eriri mana atụfere ya n'obodo ọzọ tụọ ya nwe ya mgba n'ụlọ mkpọrọ ahụhụ bụzi ihe ọ ketara n'ezie iwe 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 o iwe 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 Chukwu na-abịa iwe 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 o iwe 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 o iwe Chukwu na-abịa iwe iwe Chukwu na-abịa iwe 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 o iwe iwe Chukwu na-abịa iwe ọ bụrụ na Jehova echeghị obodo n'efu ka ndị bụ enwe na-eche nwoke ọsọ aghara mere ike ya ịbụrụ nwunye eze emekwa nke ya Chineke nyere nwata ji awam ga-enyekwa ya mgbata oji egwu ya ka anyị lewegodi anya mara ma Jehova ọ na-ehi ụra watch out shout